Ndebe anyị bịakwanụ ka unu fụrụ fọma prezidenti Muhammadu Buhari mgbe e butere ya na klinik ụlọọgwụ nke dịkwanụ na London. Ya bụ efonu ya afụ n'ife onyonyo a, maka na mgbe ọ bịa n'ụlọọgwụ ndị mmadụ na-asị edichon na onye anụnwa bụkwanụ fọma prezidenti, na onye nke anụnwa bụzikwara ibu, na onye nke famakwanụ bụ fọma prezidenti, na onye nke ahụ tatụkwara ahụ. Unu ya bịa ka unu werekwa anya unu fụkwana ya bụ ife onyonyo mgbe e butere ya na ya bụ ụlọọgwụ ka o jikwa ọkpị ya na-abụ wee na-aga wee bịarute na ya bụ ụlọọgwụ. O ji mkpọrọ nke anụnwa unu na-afụkwanụ na nke ebe anụnwa wee bụrụ ndị ugwu na-enwe aṅụrị na Muhammadu Buhari na ọ bụrụgokwa onye nwụrụ anwụ. Ụmụazị niile ndị yutu wee gbapụta n'ilo wee na-akụ egwu wee na-eselebreti na ya bụ Muhammadu Buhari former president of Nigeria na ọ bụkwa onye nwụrụ anwụ. Ndị mmadụ nọzi wee na-ajụ ọtụtụ ajụjụ, ọ na-abụ na ọchịchị nwa na ọchịrị ọ na ofevohofa, nke bụ na ndị ugwu pụtara na-enwe aṅụrị na ọ nwụrụ anwụ wee na-akụ egwu wee na-agagharị n'ogbe na-akpọ ya afa Muhammadu Buhari ya, Muhammadu Buhari ya, Muhammadu Buhari ya, na-enwerụkwa aṅụrị na former president nwụrụ anwụ. Wee sị ka m wetara unu wite ife onyonyo ahụ na-afụ ebe a kịta na onye anụnwa unu na-afụ adọkpụ n'aka ji mkpọrọ wee na-aga ka emee ka ndị mmadụ marụ na former president of Nigeria Muhammadu Buhari na ife anụnwa bụ mgbe e butere ya n'ụlọ ọgwụ nke dị na London. Ịmana mgbe m tinyere ya bụ ife onyonyo nke izizi a gwara anyị n'ọnwụgo na ụfọdụ ndị mmadụ na-asị kedu n'ụlọ ọgwụ ọ nọ wee nwụ na London, na sị gwafe afọ ụlọ ọgwụ ahụ. Unu nezikwa n'anya na ọ bụ na ibi na London ịma na ya ama afọ ụlọ ọgwụ a, maka na fa agwa akwa ya afa ya na ife agwara bụ na ebe unu na-afụ kịta bụ mgbe e butere ya n'ụlọ ọgwụ na onye nwa ji ọkpị ya na-abụ wee bịa wee jiri mkpọrọ wee bịa. Mana onye nke a ọ dụzi ọcha ka nne ọdụka ọ na-agbụkwa onye kawa nke ọchabazie ọcha maọbụ onye kawa nke obube ibu, maka na ndị mmadụ fụrụ ife onyonyo a na-ada ụtụ na ọdụ ọkwafa ka onye anụnwa na Muhammadu Buhari. Wee sị ka m wetara unu na mgbe e butere ụlọ ọgwụ a na-ekwu na ọkwa ọkpị ya na-abụ ka o ji wee bịa. Unu n'anya unu ya afụkwanụ ndị na-akpụ isi ana ndị Hausa fa juru ebe niile, ju n'elu ju n'ala, wee nabatakwanụ former president Muhammadu Buhari n'ụlọ ọgwụ nke dịkwanụ na London nke e butere ya. Mana ajụjụ ụfọdụ ndị mmadụ na-ajụzi bụ ọ na-abụ ọ bụrụ na ọhụ former president dị ife anụnwa mmadụ niile anụnwa ewee si ya bịa n'ụlọ ọgwụ. Unu foso ndị ugwu n'ebe ahụ, ndị obodo fa ndị na-akpụ isi ana ka esi wee chere ya wee bịa, maka ama na ọ na-abịa onye ọbụla chere ya maka na former president nụ onweghị obodo former president ya eruo asị na ọ na-abịa. Ndị befa ya eje chere ya, ma ndị na-alụgasị ọrụ ebe dị iche iche na gọọmenti faya anabatakwana ya maka ọfa dere akwụkwọ ụlọ ọgwụ ọ na-abịa na o sighi aka n'imi wee mara ụlọ ọgwụ. Faya ama nke kacha mma ndị na-ebe ahụ marụkwanụ nke ya bịa ebute ya enye ya ezigbote ọgwụgwọ nsọ. Unu fụrụ mgbe ndị nke a nọ n'ile ebe a wee na-eche ka eburu moto wee butie, eburu moto butie fa nawatia kpọrụzie ya wee banye n'ime ebe ahụ. Mana ndị mmadụ bịazi na-asị na onye nke a buru ibu na ọ dọzi ka former president Muhammadu Buhari nke fama mgbe ọ nọ na ọchịchị. Mana unu mana o nwezi ife ọ na-arụ n'olitugbuanụ na ọchịchị na steeti niile ọ na-enwe ebe ahụ na ọha enwezi ya na ife ọma bụ ọpụta otu eri ego ike exercise adụkwa ya oricha ọdọrọ ya n'ahụ akpọrọ ya gagharịa mee ya nke a mee ya nke ọzọ. Ọ na-eri n'ego ụna amakwa ụdị ego ndị a dọbara ego ụmụazị ife ọ nọzi kịta bụ ka o jiriwe nke maka ọma na ife ọ nọzi bụkwata togo egwu ụna ka ọ na-akụso oke ọ na-eri nke ya n'ọnụ na-eri ya n'ọnụ. Ọkwa ife mụafọ ilo amakwọ nna ọnya ka ọ n'ọhịa na ife agwara anyị bụ na Muhammadu Buhari ebe ife ọnụ na-afụ ebe a ọ bụzikwa na ọnyanwa ndị APC ma ọ bụrụ na ọhịa famazikwa na amaghị m. Mana ife anyị ma bụ na ndị ugwu Hausa ndị ugwu befa ndị na-akpụ iti ana na fa na-enwe aṅụrị na Muhammadu Buhari na ọ bụrụgo onye nwụrụ anwụ. Ụnụ afọ na kịta afa na-enwe aṅụrị na ọdụkwa ka ọnwụ ya nke a na eziokwuzi na ọdụkwa ka ọnwụ na ya bụ 2017, maka na mgbe a gwara anyị na ọnwụ na 2017 na ndị ugwu apụtaghị nwa aṅụrị celebrate ya ma ome nke a mee nke ọzọ, maọbụ nọrụ n'ife mwute ma ọ nọrụ n'ife ibe akwa maọbụ ife iru uju. Ụdọkwa nke onwe ife fame n'ọkwa kịta anụnwa ụnụ fụrụ kịta ka fa nọzi na-enwe aṅụrị na-asị na Muhammadu anwụọna na Muhammadu Buhari ya, Muhammadu Buhari ya ye Muhammadu Buhari ya. Aka m etiri unu ka unu n'ife ọgụ na Facebook amaghị na mmadụ apụ igwe ya na copyright. N'ọgwọ nke nnọtị ka m wetara unu anụta akara eze n'okwu ya bụ na eze na-eme ọfụma. So ị na-enesizie ya ịgwa anyị na ọnyanwa dị ife anụnwa ka ọ na ọhịa dị ife anụnwa. Ịgwakwana anyị ife ndị ugwu na-enwere aṅụrị ka ọ na ọchịchị ya efevohofa ka ọ na ọchịchị ya efevorofa ka fa na-ekpebuli ya ekpere ka ọnwa. Ọ gwara na-ekwu na ndị ọchịchị ya ha achịta ma ọ na fa na-achịta. Ụfọdụ ndị eche na ọsọsọ fa ka a na-emegide maọbụ na ọsọsọ fa ka a na-efevọ. Ọ dịkwa ka ọ na-egosi ka
onye ọbụla ka nya bụ ife na-emetụta ọdọkwa ka otu ndị ka ọ na-emetụta enwekwara ike a na-asị na ndị a na-enwe aṅụrị na ọchịchị ya na-efefefa ndị anyị na-eche na-enwere aṅụrị ọ bụrụ ifeadị na-ebekarịcharị na anya ama anya mo fa na-ebesikwa ike na anya ama anya mo ọdụnụ ka a na-achịtafa fa ka na-efichalụ ndị mmadụ akpa ụkwụ ka na-agbalụ ndị mmadụ mbọ ka na-echelụ ndị mmadụ nche ka na-ekpogharị efi n'ime ọbịa ka ife ọzọfa na-eme ka na-egburu ndị mmadụ ebe a na-anyụ ntị ka na-echelụ ndị mmadụ nche ọdọgwa ka ofe a juru n'ilo na-eti babi ya ala nyetụ nke ọbọ babi ya ala nyetụ nke ọbọ ndị be anyị one nọ na taịdị befa na-eti babi ya ala nyetụ nke ọbọ ndị be anyị one nọ na taịdị befa emeghelụ mmadụ geeti emechi ndị be anyị one nọ na taịdị befa agba mmadụ mbọ efichalụ mmadụ akpa ụkwụ ọ dịkwa ka ife atụ emetụ ọ dịla iko ndị befa ka ọ na-emetụrị karịa ndị taịdị nke anyị ọgwụ ife ndụ ka m wetara unu na Muhammadu Buhari na ọnwụkwana Hai.